ọ nwere ebe a na-eme crusade. Pastọ amara na n'ogbe o bute crusade bụ n'ogbe ndị anwụrụ na ogbe ndị ṅụrụ ihe. Kpa crusade ebidola, ndị anwụrụ niile na ndị ṅụrụ ihe niile nọ n'ogbe apụtasịa bịa kọpịrị iru oche. Pastọ wee bido okwuchukwu na-ekwusị, kwugide okwuchukwu sị, nwa ewu gwuo ikpere n'anị, ọ ṅụọ nri ya ara. Ozugbo o si nwa ewu gwuo ikpere n'anị, ọ ṅụọ nri ya ara, ofu onye ṅụrụ ihe wenye aka elu sị ya, pastọ, enwere m ajụjụ. Etinye maikrofon n'ọnụ na sị ya, pastọ, mgbe eku gị n'aka na ụmụazị, ị na-egwu ikpere n'anị aṅụ ara ka a na-eku gị n'ala ịṅụ ara nne gị? Pastọ sị ya, a na-eku m n'alụ wee ṅụọ ara nne m. Ọ sị ya, kekwanụ nke ịbịa n'ụgbọ a akpa anyị nwa ewu, abịakwana n'ụgbọ a akọ nọnsensị mbọsị ọzọ. Nwanne, ndị ṅụrụ ihe eburitara chụsasị onye ọbụla. Isi Agba Sanko FM, as I'm all the way from Los Angeles, California, USA. Ka emesịa.